Omele man can take in a quamone, or my melon, melon wine, because we are still reporting in the era of Ajihenemen and Ibai. This video now for Bible can we him with it. Or busy him with it. That this young man no na for here. Gini nese. Ndo bodo do na this man jelo, this guy go bodo ibo. I don't know Jego bodo, but it's so bad and he had one or the hand on men and Ibai. Just so sad. Where is our conscience as human beings? Kedi ha hiji we Ndigbo bu onyaga na 1 year. Kedi, how did we get this far? Kedi, how did we look like this? This young man, people touch no jogo, but since 2021, Keiko ile madega. Dosi anezi tu imahidi ya jute mbidata. Mwa bazi ba popeki. Obuluzi na Ndigbo the man, the guy buku mwane bulu na. From my understanding, all the compare till another thing. Kwa madega happier for 5 years. That boy has saberaro. 5 years of sabajos in the winds where blood or divine and ajam myself apo beriabo for 5 years. Onye mako yesinesi. Obuni nene the raw video if na ajam apo beriabo for 5 years. So now just negudu mother keto ila nega for 5 solid years. 2021, 2022, 2023, 2024, 2025. 5 years. Kido sa mother na cage. No bathing, no feeding well. Mago do some mother for the villagers in no me travel. All Zimbabwe kube mago. But if you see something, say something. I keep saying it. If you see something, say something. Take your phone, record that video, post it. People will see it and share it. It will surely get to us. See something and say so. You never see no basarage or basarage because obu need to be humble. A man for this young man today. When you watch the statement, then a man say, "Obu ne unu jigia chuaju ne kwe. Obu ne jigia go kete unu kwe. Obu no unu onwogu nia gosi na yebu unu nelia." Gosi na yebu unu na alo na agbazi ahụ na n'igbo anyị. Alo na agbazi ahụ. Na lezi na this video ko unu fun. Bayo, mba ayo ku ebe aga na. Onwani ya lejo nwanna nwoke ka bere eto, ebe eto nkita. Sir. Ewe niwe. Our governor bụ Ọkammụta Professor Charles Masorodo. O si anyị na any community of na Anambra State. Arụ ọbụla ha na-eme if you see something. Say something. Ọ bụ na ekwurie mụ nwa ọgbaka bụ Igbo ukwu ga-involve government. Ọ bụ kwurie. Kama si kwuo na alụ ka mme. I don't we go that your kid ever. Can I listen to you now? I ain't trying to make you no. Obu no nwa si gba no nwura anwu. Obu no nigga, e go si aya nigga. Aya mo no nigga ka ono. Obu akwa mbaka ya na aba. Obu mbaka ya na aba. Obu na government aya kpo go. Okay, nelekwe ka ide ku. Yo ta go. Si go si aya be chi bo no. Yes. No. How you work with you? I am not government. I am not government of Anambra State. Obu no Lagos State. I am not Lagos State. I just come to know you. Obu no you me area right. I dey obu ya. I want them go obu no also. I want them go nya na. If I dey do the right thing. Odo. Obu jana. I want them go obu. So let me let you go. I chọba chigbo. Bịa, see video, okay video iba. No problem. Ka alụ ọrụ ebe echi from Monday ka anyị ma na oge kalisi Igbo ugbu a. Number 8 now. I know man is number 8 now. I swear down. I'm going to hear money. I'm starting so much. I swear. I'm so bad. I'm not going to do it. I'm not going to do it.
Obu na eji echu aja, why na eji echu aja? I am na aja ka eji echu. Okay. Yeah. Onya ka nwale ya. Ade ekwu okwu ọtụtọ. Ibe a na-ekwu bụ gosi ebe nwanne anyị nwoke nọ. Ibe a na-agba bụ gosi ebe nwanne anyị nwoke nọ. Anyị chọrọ ime ebe nwanne anyị nwoke nọ. Ọ bụ na ekwuru ọda ka ọ na-egwa anyị na nga. Ọ bụ na ọka anyị grupu onwe anyị ga-aga ọka jefia. Ọ bụ na n'ịtụrụ ya ịga anyị ama na ịga ka ịtụrụ ya. Ọ bụ na iji echu aja, ịgwa anyị na iji echu aja. Ịgbara ekwu oke ite, ịgwa anyị na oke ite ka iji egwọ. Those now capture the no leku. Ana maruga aka. Ana maruga aka. Onwani ya lejo nwanna nwoke ka bere echo, ebe echo nkịta. Eh sir. Ewele iwe. Our governor bụ Ọkammụta Prọfesọ Charles Chukwuma Soludo. Ọ sị anyị na any community of na Anambra State, arụ ọ bụla a na-eme, if you see something say something. Ọ bụrụ na ekwurie mụ nwa agbọghọ bụ Igbo ukwu ga involve gọọmenti. Ọ bụ kwurie kama si kwuo na alụ ka mme. Ihe na agwa ọsọ nwanne nwoke and don't we go the That girl kid eba. Ke na listen ebe anyị na-abụ ya. Anyị chọrọ ime ebe Chigbo ụlọ. Ọ bụrụ na ọnwụ anwụ sigba anyị na ọ nwụrụ anwụ. Ọ bụrụ na ọ nọ n'ịga egosi anyị ya na ịga. Anyị ama na ịga ka ọ nọ. Ọ bụ ọgwọ mba ka anyị na-aba. Ọ bụ ọgwọ ka anyị na-aba. Ọ bụrụ na America anyị akpọ gọọmenti. Oke nerekwe ka anyị na-ekwu. Yotago. Sigosi anyị ebe Chigbo ụlọ. Anyị ta nnukwu anụ. Mana egosi anyị ebe Chigbo ụlọ. Yes. No. Stop that. No. Yeah, record it. How you work with you? I am not government. Obu no government. I am not government of Anambra State. Obu no Lagos State. I am not Lagos State. I am not Chief, but I need to get a quick. I'm not here now. Back about the other side. I couldn't have here the work here in outer 5 years. Get him mother. Go for a bit. When they go, never my brother. Look at my brother. Then my brother, Anya, in outer Nagapagi. Oh, Tibo now. Oh, wait, I'm going to Tibo. One day, I go there. In outer. Years. Now, why you are so from Jalabitin this, you know. No, 5 years. How many years get over? Eh? How many years get over? 2-1 get over where? 2-1 July 3. Every can 1 month. You know, maybe 1 month. Not million. We take out an offer. What I say about 5 years. Okay, it's a good key. I'll work out where. In our time, because you do away, you get me, money, you get me. Ọgwụ atụago unu na ọgwụ atụ taala ezegene asị na ọgwụ atụago unu ala ụdị ọgwụ ọrụ apebe ọzọ na bọọsụ ebe ọ bụrụ ọgwụ ala ebe ọ bụrụ ọgwụ wee wenye aka ebe a na-agụrụ ọmụmụ anyị ka m ji wee wenye aka elu wee sị
dịka njiwe wenye aka wee si na nna ebe a nweghị ihe ọzọ so ke afọ onye nọgọrọ ebe a afọ onye nọgọrọ 221 ebe a kịta abụrụ best ofu ọtụ ka gị na-asị gị gba nkịta ọdụ ebe a ebe a kịta na-abụrụ best solution si meghela anyị ebe a ka anyị fụchi gboo dị shọ na ọ dị mma anyị anabakwa Igbo na-ewe ndị okenye bụ ihe nọ na-abụ wee na-ekwu ibe a ofu onye bụ unu tụpụtara ala onye ọbụla fid ebita chift ba n'ime ka ị na-akwa ya ka m na-afụ ya anya baa gaba aja ọla saịdị ọkwụ m na afụ ya na-ekwu okwu ya ị na-aghọta 5 years ka eji mmadụ ka ofu ebe wee na-ekwu